Dịka Rector Federal Polytechnic Oko, Dr. Chioma Awuzie, merubere mmemme ọgbụgba afọ 100 ụbọchị o ji nọrọ n'ọkwa ọchịchị ahụ, ya bụ mahadum nyekwara nkwanye ugwu nyere ụfọdụ ndị na-akụzi nkụzi na ụfọdụ ndị na-alụ ọlụ ebe a, bụ ndị mere nke ọma maka ntolite nke ya bụ ụlọ akwụkwọ. Na ya bụ mmemme ahụ, ee, emepekwara ọlụ dị iche iche arụgasịrị, dịka Staff Sports Club na Guest House, nakwazi nrụgharị arụgharị Polytechnic Press Unit, Medical Center Ufuma Campus, nakwazi Polytechnic Water Factory, nakwazi ebe a na-ejepụta ihe oyiye dị iche iche na ihe ndị ọzọ, tinyere ebe ndị ọrụ nchekwa na-anọ, bụ nke ọchịchị anọ n'ime ya mepere n'ụdị pụrụ iche. Chibuzo Obidike pụtara anya akụkọ a. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, Dọkịnta Awuzie kwupụtakwara obi aṅụrị ya nyegara ebe President Bola Tinubu nọ, onye minista na-afụ maka agụmakwụkwọ, Dọkịnta Tunji Alausa, nakwa ndị kansụl ọchịchị maka ịhọpụta ya ka o fee. O kwuru na ihe na-anụ ya ọkụ n'obi dịka onye isi ụlọ akwụkwọ ahụ bụ iweghachita nkwenye nakwa ume eji agụ akwụkwọ ya, nakwa ịlụgharị ọtụtụ ihe bụ ihe na-ewepụta ihu ụlọ akwụkwọ ahụ. Dịka o si wee kwuo na ozugbo ọchịchị ya batara, na enwego ụfọdụ ihe ndị alụpụtagoro ugbu a, bụ ndị gụnyere ụlọ ebe ọzụzụ Skill Development Center, Senator Barnabas Gamande Medical Center nke dị na Ufuma, ya nakwa iweghachita mmiri ọgbụgba na ụlọ akwụkwọ ahụ, ma butunetezikwe ọnụ ego ụfọdụ ihe a na-akwụ akwụ na imerime ihe ndị ọzọ. N'aka nke ya, onye Director Polytechnic Education nakwa Allied Institution, ngalaba Federal Ministry of Education, bụ Dọkịnta Eje Usman, bụ onye Deputy Director nke ngalaba ahụ, Jacob Umoru, nọchitere anya ya, mere ka amata na gọọmenti etiti bụ nke dị njikere ma dị nkwadobe iwugharị ọnọdụ agụmakwụkwọ n'ala anyị a gbaa gburugburu. Onye former acting rector, Dọkịnta Chukwujekwu Ubaka, nakwazi onye President General agara aga na otu Joint Council of Knights Church of Nigeria, bụ Sir Isaiah Ezezika, nọrọ n'oge ahụ wee kọwapụtakwa ụdịrị ihe ndịiche dịgoro na ụlọ akwụkwọ ahụ, ma kpekwezie ekpere ka Chineke nye onyeisi ụlọ akwụkwọ ahụ ezigbo ahụike iji wee mejupụta ebumnobi ya n'ebe ụlọ akwụkwọ ahụ nọ.